O pekata mpe ọnụọgụ mmadụ karịrị mmadụ 10,000 n'ọnụọgụ bụ ndị nke enyere onyinye nkwanye ugwu nakwazi nzere dịgasị iche iche na Mahadum Nnamdi Azikiwe. Ya bụ ndị nke edupụtara bụ ndị nke nwekwara ihe mmụta bụ ndị nke natara onyinye nkwanye ugwu dịgasị iche iche ma bụrụkwazị na ya bụ mmemme convocation nke 17 bụ nke ya bụ Mahadum chịkọbara n'uso. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. Puku mmadụ 6 bụ ndị enyere nzere nke mbụ na agụmakwụkwọ dịgasị iche iche. Puku mmadụ 3 na ụma bụ ndị enyere nzere na postgraduate diploma. Narị mmadụ 87 nwetara nzere nke masters degree, ebe narị mmadụ 6 nwetara nzere nke doctorate degree. Ka ọ na-agwazi ndị ahụ bịara isoro ha nwee aṅụrị maka ya bụ mmemme, ka President Tinubu kpọkuru ndị niile ahụ gụchagoro akwụkwọ ha mara na ọnọdụ mahadum na ọnọdụ azụmahịa na ịrụ ọrụ abụghị otu. Dụọ ha ka ha jisi ike gbaa mbọ hụ na ha chepụtara echiche n'onwe ha ihe ha ga-eme wee bara onwe ha na obodo Naijiria uru, ka ha ghara ịnọ na-elekwasị anya na gọọmenti ga-emere ha ihe dum. Onye Chancellor nke ya bụ University bụ Dr. Jacob Giambuba, onye nọbụ na mbụ mepee ya bụ mmemme, kelere ndị niile ahụ gụchagoro akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ mahadum maka nzere dị iche iche ha nwetara na otu ha si jisi ike gụọ ya bụ akwụkwọ n'agbanyeghị otu ihe siri dị na ala Naijiria ugbu a. Dozie ha ọdụ ka ha bụrụ ndị eji ama atụ ebe ọbụla ha nwetara onwe ha. Na ozi ekele ya ka onye isi ụlọ akwụkwọ Unizik bụ ọkammụta Charles Esimone ka ọ na-anabata ndị ọbịa ahụ bịagasịrịnụ. O kelere onye isi ala Naijiria bụ President Tinubu maka ịbịa nọnyere ha na ya bụ mmemme ma kwuo na ya kwetere na atụmatụ ahụ ọ wepụtara ọhụrụ iji dozie Naijiria bụ nke ọ kpọrọ Renewed Hope Agenda, na atụmatụ ime ka ụlọ mahadum Unizik soro na ụlọ akwụkwọ na ọnụọgụ 2,000 n'ụlọ akwụkwọ kachasị mma n'ụwa, yana ịbụ ụlọ akwụkwọ mahadum kachasị mma na Naijiria. Ka ọkammụta Esimone kọwara na ya bụ mahadum bụ nnọọ nke 5 na Naijiria n'oge ugbu a, bụrụkwa nke 31 na Sub-Saharan Africa na nke 1,005 n'ụwa gbaa gburugburu. Ọ kọwaziri na National Universities Commission enyela nkwado ka ebido opekata mpe ya bụrụ atụmatụ agụgụ akwụkwọ 11 na ya bụ mahadum, ma nwezie aṅụrị pụrụ iche n'otu ya bụ mahadum si aga n'ihu n'ọnọdụ agụmakwụkwọ na Naijiria. Site na ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe nke dị n'Awka, abụ m Ngozi Obileri.